ọkụkọ na-egwu ma ọ bụ onwe ya ka ọ na-emerụ ahụ maka na ụkpara na-ere n'ọkụ chie na mmanụ ka ọ na-aha mana ọ bụghị ịkụnye nwe mmiri bụ isiokwu na ọ bụ onye ga-anata ya iko ma ọ ṅụcha mmiri maka na aracha ụtọ abụghị ebe okwu dị bụ ịnyụ mkpụrụ ya. Ntị adịkwa o nwere ụfọdụ ihe na-ekwesịghị ideme n'ebe anya ụmụaka ji ahụ ya ma ya fọdụzi ha nwee ịpịtụ ya aka. Ọ bụ ya ka ejide ya n'ahụ ọgwụ si gị dewe ya n'ebe aka ụmụaka na-agaghị eru ya. Ihe ndị iji ewe ego n'ụlọ akụ dịka ATM ma ọ bụ akwụkwọ ala dewe ha n'ebe anya ụmụaka na-agaghị ahụ ya. Lekwa ka a tụrụ gị ụgwọ n'isi ị na-akwụ ụgwọ ihe na-amaghị anya ya. Wepụ kemịkalс, wepụ kaịkaị ka ọ ghara ebe ịbata otu ụbọchị hụ nga nwa gị na-ehe anya kpuo ọ bụrụ na ọ ṅụra kaịkaị chee nọ mmiri nzokwa asambodo gị maka iji ya hichaa ike otu ụbọchị. Ọ bụrụ ụlọ ka ị na-achọ chọta ebe ahụ ga-efo ha ya bụla ebe a na-apịa bọtụl ya bụla ebe a na-alụ ọgụ maka ihe mekwara ha n'aka gị ka ọ dị. Zuo okpu nna bụ enyi gị n'ebe anya ha na-agaghị ahụ ya. Nke ka nke ị bụrụ onye na-ele ndị na-agbasikelewu zuo ekwentị gị ma ọ bụ izuo pleeti ha maka na ihe ahụ ị na-akpọ ihe nwere ike bụrụkwa ihe otu ụbọchị. O nwekwara ike imebi ihe na ndụ ha. Mgbe Jafet si ọrụ bata n'abalị eweta ọkụ ọ gawa ka ọ gakiri ihe onyonyo na palọ nwa ya nwoke bụ Amaobi a na-agagharị n'ihu ya. Ọjọọ daji m butere gị nri ọsịa mba, asịa nkupụtere gị mmiri ga-asa ahụ asịa mba. Ihe nwa anaghị emebu mbụ maka nna ji ọmara na agwọ nọ n'akịrịka ihe ile abụ ka o gbochi ya ka ọ ghara ịgba ihe onyonyo ahụ aka ọ na-abụ ọkụkọ nyụ ahụ lachụwa anya ọsọ. Ya o ji ajụ onye ihe ndị a bụ maka na ọ na-ele ihe onyonyo na-adịghị mma o lekọta wee wee ọkụ ọ na-agbakarị ala na-achụ ụjọ ogige ewepụta ya ekweghị eweta ọkụ wee ruo mgbe nna ya batara na mgbede. Nna ya wee tinye telivishọn njọ na ahụ juru ya anya ọ tụmanya na ọ ga-ahụ ihe dị etu ahụ maka na anaghị ele ihe ma ya fọdụzie nwunye niile ọkpọ Chimaobi tụmanya ka ebe o si weta ọsọ bụ n'ụlọ akwụkwọ ka ndị enyi ya nyere ya akpọ nne ya kọrọ ya etu a ga-esi epema Chimaobi pịachaa anyị ihe pụọ ga kọrọ pastọ ha. Pastọ akpọrọ Chimaobi tụọ ya ọdụ tụchaa anya ọdụ were pleeti ahụ gaa zoo ebe o zoro ya. Ada ya nwaanyị na sekọndịrị skuul abata akwụkwọ otu ụbọchị agụụ ejide ya ọ na-achọ ihe ọ ga-eri o wee garuo na kabọọdụ ebe nna ya zọkegara ya chee nọ pleeti ọzọ ọ gakiri ihe ọhụrụ na ikekwa na nna ya gotere pleeti. Ozugbo o tiri ya na DVD ihe ọhụrụ eju ya anya ọ mali elu te Jizọs Holy Ghost fire o were ọsọ gaa wepụ ya werekwa ya gadowe ebe o si weta lakpuzie na-atụle ihe a n'obi tụlegide ya n'obi ya. Ụbọchị abụọ aga otu obi asị aga were ihe ahụ lee ịma na ọ bụ ihe anya hụrụ ka obi na-eche ọ na-eme akpata akwụkwọ ọ bụ na ọkụ dị ọ ga were pleeti ahụ tinye na-ele etu a ka o si wee mebie ihe ewere baa anya ime ewee mechaa gonye ya Android phone ọ chọwa ebe saịtị ha nọ o tutere enyi ya ebe ahụ ka ọ na-aga ọ gbachigide onwe ụzọ na-ele iche maọbụ akwụkwọ ka ọ na-agụ ịma na nwata gamiela. Ihe a ka o megidere baa mahadum ọtachi obi goo vibrator ọtachi obi goo dido ịga na ọnụzi anya ntị ọ dịka nke eji klipa akpụ isi ịga na anụ bụ ịma na dịbara abana n'ime mmụọ. O megidere ihe a wee lụọ di ewere aka ahụ wee banye be di onye jụchaa onwe ya afọ di ya kpaa ya aka ọsọ ike adịghị ya echekwa na egwuregwu owere ọgụdọ kpuchie onwe ya akpịrị nwoke chọrọ ịlụ ụtara asụkpụrụ ọnọdụ esele na ha okwu ugboro abụọ di ya wele anya emechaa kpeziere ha abụọ onwe ya chọrọ ikpo okwu aha si lele ihe a na-esere anyị. Sista Deborah achọna ka ọ kwụsị ya mana ihe na-ebe ka na-ebe o wepụcha ndị nọ n'ekwentị ya emechakwa ọ ga downloadgharị anya o mebecha ngwa ọrụ ya emechakwa ọ ga gote nke ọhụrụ maka na isi mkpi dị na akpa mkpi ihe na-esiwa mkpi isi dị ya n'ime ahụ. Gee m ntị ihe ụmụaka mụtara oge ha na-etolite nara ha ahụ nkwụsị taka o ji dị mkpa ilezi ha anya gbazere ha ụzọ wepụ ihe nwere ike imebi ụzọ ha maọbụ ndụ ha. Ha tolitezi ha were aka ha họrọ ndụ ha kwesịrị ibi. Ihe ụmụaka bụ n'isi ugbu a karịrị ihe ha na-ele n'ekwentị ha ga-anọ n'ihu nne na nna ha lee ya wepụkwa ihe ndị a mkpọrọ ha n'ebe anya ụmụaka na-agaghị eru maka ọ bụrụ na iji oge wepụ aka enwe n'ofe bụ onye ọbịa abịa ọ ga-aghọkwa aka mmadụ. Ị na-eji oge chọọ ewu ojii chi jikwa ị gaghị ahụzikwa ya anaghị amụkwa aka ekpere na nka. Ntị adịkwa ya gazie.